Mmatị ọkụlọ karịsịa nwaanyị ọcha mana ụlọ gị ka m na-akpọ gee m ntị akwa ime obi kubana ọ na-emepe dee taa ime enu anyị na ha afụ na mgbada ebe enu ma nke ịgafe pambụ ife mụ ya mma mmegide mmasị ibi na ọ na-emekwa keke gị ga-enwe ịghọtago so relax ya na-ebe m ntị ife ọbụla m gwa ka ikwete m mana sị na waya waya ka eji aracha ofe dị ọkụ ọ m nwe esteti ịbịakwa n'Enugu a niile agụcha ma agụrọ mpa m mara na agụbere so nne you are so beautiful ịmalụ mma ka nwaanyị biko nyere m nọmba gị ka m na gị na mbọ na-akwa ọ bụ status gị na-ekiri ịghọtago just nye m nọmba gị adịla ofele Não vai. Mas a boca. Eu não paguei no level lá para ver o Adelo ofele.